My name is Mazi Nnamdi Kanu. I am the leader of the largest mass movement on the face of this very planet Earth. I am the director of radio, Biafra and Biafra television. But the most important title that I hold, and above all, is that by this very special grace of the Most High, Elohim Adonai El Shaddai, I am and will remain a servant of the wonderful people of Biafra. Our job is very simple: to restore the kingdom of heaven upon the face of this very earth, that the scriptures may come to fulfillment. As I keep reminding everyone, anytime you recite the Lord's Prayer, the prayer that Yeshua prayed when they asked him, "Rabbi, teach us how to pray." And he said, "Our Father who art in heaven," signifying that there is only one God, one Creator, one Alpha and one Omega. "Hallowed be thy name," which means there is no other name above that of our Creator. Olisa. No other name. Because Jesus himself said, "Hallowed be thy name. Thy kingdom come on this very earth," which is the kingdom of Biafra that we're fighting for, the kingdom of God upon the face of this earth. "Let thy will be done in our lives as it is in heaven." Let that promise that you made to us come to fulfillment in our time. Give us this day our daily bread, and forgive us our sins as we forgive those who sin against us. Of course, as mortals, we must forgive those who sin against us. But the ultimate forgiveness lies in the hands of God Almighty in heaven, whom we are praying to this very evening. Onye ihe na-akpọ isi ala enyi anyanwụ ọnwa kpakpando na-erubere gị isi n'ihi na ọ bụ naanị gị bụ mmalite na ọgwụgwụ, naanị gị bụ ọkaka, naanị gị bụ Chineke nna nke pụrụ ihe na anyị ji eme ọnụ onye anyị ji anya isi. Anyị bụ anụkwa ahụ ezi ebere ngọzi, anyị bụ ike ọbụla nna nke ebere. Ọ bụ n'ihi gị ka anyị ji wee je ndị were n'ụbọchị nke taa. Anyị wee were njem nke anyị onwe anyị na-aga wee nyefee gị n'anya, ka agbanyeghị ihe ka anyị na-agabiga ụbọchị niile, agbanyeghị ndị nọ n'ụlọ nga, nọ n'ụlọ iko, ndị a na-atụrụ, ndị egburu egbu nna nke igwe, ndị a na-akpagbu ụbọchị niile. Anyị wee na-asị gị eze ebere ngọzi, biko lekwakwa nke anyị na-ebe n'ude nke anyị na-asụkọ wee bịa n'iru gị, ka iwe gbaghara anyị mmehie, eze ebere ngọzi, wee mee ka okwu gị na isi anyị wee bịa na mmezu na ndụ na-abụghị n'ọnwụ. Anyị wee na-arịọ iwe na-agọzi aha nsọ gị, na-asị onye kere ihe niile ekere eke mana onye kere, biko bịa ka iwe na ọnọdụ n'ime ndụ anyị ụbọchị nke taa. N'ihi na ọ bụ naanị ka anyị na-akpụ isi ala nye, ọ bụ naanị ka anyị na-aja mma wee na-efe aha nsọ ya mgbe niile. Ị gaghị ekwe ka ihere wee mee anyị, n'ihi na onweghị onye ọrụ onye gbakwara n'ime gị nna nke ebere dị ngọzi, nke ihere na-eme o mekata ka iwe gharịpụ ndị gị nna nke ebere dị ngọzi. Ọ bụ ịhụnanya gị na ebere gị, amara gị na ọmịiko ka anyị na-arịọ n'isi ezinụlọ gị, IPOB na ụgwọ niile eze ebere ngọzi, ụmụ Biafra ebe ha nọ n'elu ụwa. Ọlụ aka ha, ọkụ ọbụla nke ha manyere aka nna nke ebere, ka ọ bụrụ ngọzi n'elu ngọzi. Tụmadị ndị na-eweta enyemaka ka e were hiwe otu nche na ala nsọ bụ Biafra nna nke ebere dị ngọzi. Ọ gaghị akọ na akpa ndị dị etu a, ọbụladị ndị nke nọ na China, ndị gbara onye ego n'ụbọchị nke taa gbasara Eastern Security Network, ọbụladị ndị nke nọ na Maryland n'oge awa nna nke igwe wee na-atụle ka ha ga-esi weta enyemaka nna nke ebere. Bịa ka iwe gọzie ha niile n'otu n'otu, bịa ka iwe gọzie anyị n'otu n'otu nna nke ebere dị ngọzi. N'ihi na ikpete maazị ikwere anyị na nkwa na mmeri ga-abụ nke anyị, aka nsị ndị iro abụọkwana ha ọnụ nna nke igwe, kwebere kwesị bụ zu ya ịgasawu ya. Ọ bụghị site n'ike aka nke anyị, ọ bụ site na amara gị onye nwe m. Anyị wee na-arịọ ka ịhụnanya gị na ebere gị, ịma mma gị na ọmịiko gị ma ọ baa n'ebe anyị nọ, na Biafra ga-abịarịrị nna nke ebere dị ngọzi na-atụfughị mgbe. Anyị ga-aja aha nsọ gị mma n'ụzọ pụrụ iche. Ụwa niile ga-esi na ụmụ Biafra nna nke ebere wee maa na ọ bụ gụnwa bụ Chineke nna nke igwe kere ihe niile ekere eke, onye dị nsọ mgbe niile ebighị ebi. Nara ekele, otuto, nsọpụrụ, ịja mma site n'ebighị ebi ma ruo n'ebighị ka a na-arịọ gị. Ise. I am always in the habit of making sure that we log onto my Facebook page, Mazi Nnamdi Kanu Official. And I also, the reason why I do it is to try to let our people understand that we are fighting, should I say, a multiplicity of enemies from everywhere, from every angle. Even those who do not have any need nor reason to rise against Biafra, they are doing so because we are the light.
and the children of darkness are not relenting. Therefore, this evening, if by any means or chance you happen to be kicked off my page or they start to disturb it as usual, as they would normally do, may I recommend that you go to Instagram, please. Mazi Nnamdi Kanu official on Instagram. They have not gotten there yet. We are also on Twitter. Mazi Nnamdi Kanu. I am on Twitter. 279.9 thousand followers on Twitter, please. Go there, you will find us. We are also on YouTube. University of Radio Biafra on YouTube. We are there. We are also, of course, on our app, which is IPOB Community Radio. Radio Biafra is working. Radio Biafra app, that is. We are on Tuning. We are on a whole host of networks and platforms. If you wish to listen to us, you are more than welcome to do so. Those of you who are in climate of unlimited data, you can go to YouTube. We are there streaming very clearly. And of course, a whole host of other people are doing exactly the same and hosting watch parties as we move along this very evening. Do not forget your pen and your paper, because this is the greatest university on the face of this planet Earth, bar none. Here you will learn the truth that will shock you. Sometimes when you hear what we have to say, you may, of course, rightfully so, have need or reason to doubt the veracity of what we are saying, but in the fullness of time, you come to appreciate that everything you hear on this very platform is the truth, the whole truth, and nothing but the truth. We must preach this very gospel because we have been ordained to do so. Elohim in heaven has ordained that we must preach his gospel before the coming of his kingdom on the face of this very earth. That is why I have said to all of you repeatedly, the reason why Britain doesn't want Biafra to come is because Britain believes rather very laughably that should Biafra come, after that the Messiah will come. That is why there is no way they can allow black people to be free. It's impossible for them.